ụmụ nwoke ka m chọrọ ka m gwa okwu a. Ị ma na nwoke ọbụla na-enye nwaanyị 90% attention bụ mkpi na-agbara ọla elu ka ọ bụ. That man does not have anything to offer. Ị ma na akụ na-esi obi ike. Ị ma na mbọ ị na-agba ga-eme ka ịkpata akụ na ụba ha ị na-achọ. In fact, nwoke kwesịghị inye nwaanyị 20% talkless of 90% attention. Nwoke jee gbaba mbọ na ndị Igbo kwuru sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Eziokwu na ndị Igbo kwuru sị na agbaka m mbọ bụ maka ego nri ma na ọgaranya si na chi were abịa, mana ị ga-agba mbọ tupu chi enwe ike ịgọzi gị. Ndị ukwu niile kpatachara akụ na ụba ha enye nwunye ha 90% attention. Nekwe gị na ụwa ụbịam. Nekwe gị ka ụbịam na-achọ ịlacha gị ọnụ at old age. Ịmara na nwaanyị na-enwe more advantage than ụmụ nwoke. Ịmara na ọ bụrụ na ịmụtaghị nwa nwaanyị, Chukwu agọzie ha anụ adị. Kedu onye na-ewin, kedu onye na-eluzi? Ọ bụrụ na nwa gị nwaanyị amụọ nwa be die, ọ nwunye gị eje ọmụgwọ. Ikekwe ọ bụrụ na ọ nụtara di ndị ji ego, a na-afly ya for airpeace to airline dị iche iche, obodo oyibo dị iche iche. Olu ebe ahụ odo arụ nọjuo arụ. Ọ bụrụ na ọ na-eche ọmụgwọ na-anata, ihe eji ewenata gị bụ kaikai na one piece of lapa. Nwoke mgbaba mbọ, akụ na ụba na-eme ka obi nwoke siwanye ike. Akụ na ụba ọbụla ịkpatara na-eme ka nwoke gbasi ike. Even at old age, make hands while sun shine. Tu n'oge wee chụwa ewu ojii tupu chi na chi ejikpọ gị. Gbaa mbọ ka ị ga-esi wee gbaa mbọ ka ị bụrụ nwoke, maka na akụ na ụba ọbụla nke ịkpatara nwunye gị enweghị ike imere gị chakara, mana ma na-eji ya etu o kwesịrị. Onye ka m na-agwa gị, nwoke ọbụla kwesịrị ị na-agba mbọ. Hapụgodị maka nwaanyị. Nwaanyị na-adịba emotional. O nwere ọtụtụ nwaanyị ya afọ sị na ọ na-ekiri onye ga na-enye ya attention. That kind of woman, watch how that family can be end at old age. Nwoke m, ọ bụrụ na ị chọghị iji eze wee kpee ekwere at old age, gbaba mbọ. Ọ bụrụ na ị chọghị iji eze wee taa ikikere eze, gbaba mbọ. Akụ na ụba nke ịkpatarụ ji eme ka obi siwanye gị ike. Ego dịrị gị n'aka, mebe investment. Akụ na ụba ahụ ji eme ka obi siwanye gị ike at old age. Ị na-eche akụ na ụba niile nke ịkpatara anya inwe afọ ojuju n'ebe ị nọ. Ọnya bụ na nwunye gị ejighị disrespect gị nwa. Nwaanyị ga-anụ ga-akwanyere gị ugwu at old age. O nwegoro ebe ọ gara maọbụ ọgọgodi ọmụgwọ, ọ ga-echeta na o nwere odegwu nọ na be ya. Ọ ga-echeta na di ya nọ. Mana ọ bụ na ụdị nwa bụ nwoke ịgbara mbọ ka ị kwesịrị ịgba. Ọnya bụ na nwunye gị ọ jee ọmụgwọ be nwa ya nwaanyị, o nwere ike ikwu ebe ahụ 1 year. Efuzie nwoke o jizi aka ya na-achọgharị nri ọ ga-eri. Ekwere ka ihe dị otu a dakwasa gị, maka ndị be anyị sị na ezi ya ozizi ọgaranya. Aga m ezi isi mgbe ajụ bute, aga m ajụ, mana atụala ọmarụ mbọsị a ga-akpa isi ka akpana na afụ ọnụ, mana mbọsị nta anyị achụa n'obodo Igbo. Ndeewonu.